stories of men are told not merely as a rational recount of the details of history, but as a veritable medium for drawing good lessons for posterity. No doubt, late Chief Patrick Ndubueze Onyechukwugozili Adimike has made his marks in the sands of time, as the multitude of people that came for his burial attest to that. Late Chief Patrick Onyechukwugozili Adimike was born into the family of late Pa Adimike Mo and Teresa Mbogwedo of Ejiginando village, Oketiti, in Idemili South local government area of Anambra State. He passed on at the age of 87. Okogo, Apucho Mareze, Okogo Botera Bota, Okati Godwin Johnson Manotaka, Okone Beke, Okone Mafuma, Okane Lord be with you. And with your spirit. Praise be God, the Father of our Lord Jesus Christ, the Father of mercies, and the God of all consolation. To capacity was St. Joseph Catholic Church, Oketiti, the venue for the funeral mass. His Excellency, the Executive Governor of Anambra State, Chief Willie Obiano, the former Governor of Anambra State, Mr. Peter Obi, Professor Charles Soludo, Senator Victor Ume, among many other dignitaries were present at the church. The mass was officiated by Most Reverend Father Valerian Okeke, the Archbishop of Onitsha Diocese.
It consoles us, it assures us, and it encourages us. The Blessed One lives on. And if I am Makana, okay, to Lugo, Elugo. On the man of Papa. Gagoti femini by na oge nke tulugo maka na ofi de jimania otutu no ke ti fefa jiwe mania bu tulugo osige nne ya so oso ofi fe jiwe malo nyanye jimakia we wakotata bo baba fada ya bu ni fa ni bela tata bo nke ka ni ke na chineke na sindo chigozi ko ni bo nya anu wa bo nyanye jimakia we wakotata anyị nwere ohere anụnwa die ihe onwe ya kacha wee metụta aka n'obi wee chetakwara onwe anyị na ụbọchị nke anyị na-abịakwa. Ife anyị ga-eji kele Chineke n'ebe papa anyị nọ origa eriga. Ọ bụrụ na asị ka akọrọ ya tata ịma na anyị agaghị ana n'ụka tata si bụrụ nsọ mma efu ka o si kpọkot ga-afụ maka ị ga-afụ na onwere nke o siri mgbe ọ dị na nwata picha afọ ka m n'anya were na-ajụ fada maka ya o wee gwa m ọ bụ eziokwu na papa anyị na-eto eto papa ya abụrụ ọgaranya amụrụ ya n'ezinụlọ ezigbo ogbenye ọgbara ogbenye anya ọfụma mana yet ofufe ji mmadụ ya oge afọ ọ ga na-eto eto bụ na-efi ya ifu nwoke ọhụrụ saa otu afọ isi wee kwesị wee na-amụrị na sutu akụkọ. That is always the way it was. Always neat, always new. Nke na-asị na ụfọdụ n'oge etiti ife ma na-abịa bụ ticha ọbịa klọs ọkọ standard 6 mana ya eti ife ụfọdụ na-abịa bụ ticha maka fadanicha otu o si kwado onwe tọpụọ eduru m otu ndị nkụzi asị atọpụ n'Igbo fata ọpụcha ọ dịga ejirula wee meshọ otu a ga-esi wee fanye akpa otu a ka o si were eke ụfọdụ na-akpụ ya ticha mana n'ife ndị afọ niile mmadụ ya bụ onye ọ ga-abịa ekwubesị kedu onye eziokwu nọ n'obodo egonye ya obi bụ nsọ ahụ na-enye aka ebe agbapụ maka my father. Presence ụmụ bụkwazị ife agbamume. Na mbụ oge anyị nwetara ozi na daji ya okwu bishọp mgbamume o nyere mgbamume ma ezinụlọ m, we realized that we almost lost a father, but we have a father. Because in a special way, the Archbishop has been close to the family as a father, as a spiritual light, as a guide, as a shepherd. I'm my father for years. They've met, and my father was so much love because of the person of the Archbishop, but also because of his faith, the kind of faith. Distinguished Senator of the Federal Republic of Nigeria, Chief Dr. Victor May and wife, former Governor of Central Bank, Professor Chukuma Soludo, all my ESCO members that are here, Ndubueze Mama Adimike na Mojulono, and Ndubueze Adimike niile. Ndị nne nwanne mma otuto dị n'ụlọ Jesu Kristi, through Mary our mother, onye jisi ike n'ezi omume, onye tekata kwụsị Anto Blessed Iwenetansi abịam ka nọ ya ezigbo family friend anyị bụ Father George Adimike maka masị ikpeazụ a na-akalụ afịa from
what the father that delivered the sermons said. Papa Patrick Adimike lived a very good life. I was quickly going through the brochure. I found that only one wife, 7 sons, 2 daughters, 2 sisters, and 21 grandchildren. 21 grandchildren. So it's really a celebration of life, you know. And the father, I think it's Benja, they call him. Father Benja advised yourselves rightly. Who do they be called? They be to food. They do say, okay, now what they want back. No, the man in the fair. I think I go, you know. Nampulo be Papa Patrick Adimike. Nampulo be never no galaga. I'm here for the condolence and also for the church service of the father of my good friend, Lucky. May the soul of the father rest in perfect peace. I pray in Jesus' name. Amen. I pray to God to give them wisdom so they will keep on loving themselves. They have to live in unity and they share the brotherness. Let God continue blessing them and keep them together. This is the son, Mr. Lucky Adimike is our friend. He's a member of our club, G21 Club, Friends Club of Nigeria. So normally when something like this happens, we normally come to commiserate with the person and to stay with him. Yeah, that's why we're here today. We have heard what they said here in the church. The father lived a good life. You know, it's not always the case where somebody died, is, you know, for people to come and testify that the person lived a good life. So the father lived a good life. That is a great legacy money cannot buy. So I implore them to imitate their father, to live like their father, to step into their father's shoes, and then continue, life goes on. Adimike wee ike nọ n'iri nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekiri ya nye ya ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka o nwee ike iso ndị nsọ gị n'eluigwe ebe. Describing their father as a man of high value and character, his children could not hold back their words as they flowed in enkemins to their late dad. He was born a humble man. He gone through life
And at the beginning, life was kind and also not kind. But his good is ground and maintaining his integrity. The integrity leads him to this present moment. Now, even the whole people like Nigeria in general are celebrating his glorious exit. He died a happy man. That's what I na nzoro nke Chineke. So I na my father bona obìnrin gbọ́ndù anyị nwere esukwa ụzọ okporo ya obi wee na-ebi. Nna m bụ onye udo, ọ bụ mmadụ wara and which you can see from people around here. Ọ bụ mmadụ na-eme mkpado, ọ bụ mmadụ na-achọrọ nsogbu, ọ bụ mmadụ ọla, ọ bụ mmadụ ọ bụ nwa nke Chineke n'aka ụka ya ike. Patrick Ndubueze, Chamazi Ogoza Continental as uniform. Are you moving my trouble before my dear Instrumental, please. No, volume, give it volume. Instrumental, yeah. Okay, I'd like to announce the arrival of the grand patron of the Diamond, the founding president of Diamond, High Chief Ambassador Dr. Professor Onyechukwugozili Adimike, arriving now, the Grand Commander of the Order of the Niger, Chief Onyechukwugozili, alongside his Chief Jude Onyebuchi, Obituruzo, Akuzumba Kachina, I can see Ezio and not by Ezina Azia, Parusa, Jojim Nigeria, Pashido, the former president of Diamond Fitness, the last immediate president, President Emeritus. I welcome you, sir. Thank you so much. As you want to watch Ekenengi, as I do Ekenengi, I could move us in Ekenengi, Kehara, I could have Ekenengi, Malakanakari. Igalani chatendo kokoko, Igalani chatenda wawa, Aboma wilo chino, Bikola pozono kona basi. Adena webaku odogu, Adena wanu mojine kedemi. Asim ipya munyego kwa numu, Ofube naso olaga. Ideli na watch phone ki. Eto. Ina watch phone ki. Aboma wilo chino, Bikola pozolo kona basi. Adeze biakeneli obiwa no mi fage menya bife. Adeze biakeneli obiwa no mi fage menya bife. Owa buruburu odogu wa no mi fage menya bife. Owa buruburu afada odogu wa no mi fage menya bife. Kede odogu mo kede moye. Founder of Matane anambe kenegi odogu wa no bebe kebido. Wa no bebe mgaposiyo. If you wanna be the if you wanna be a lucky go banyawo. If you wanna be the money, look I'm on a wali yoku. Oh, ibo. Nene, ujumala punamo. Nene, ujumala punamo. Ujum de chubi na mo.
I can see son of man now, Chief St. Anthony of Binubu. I can see Amatos around Kyoto, Chief Tony. Different groups, friends, and well-wishers of the family all came to pay their last respect to late Patrick Adimike. Ladies and gentlemen, I actually have an official.
Adimike, you guys will tell guys so that I have to I show you don't have lawyer. If I know who was famous, although now on the one day soon, all our party are 200 years now passing to Russia passing. This is what Commander Lucky. Late Chief Patrick Onyechukwugozili Adimike was a devout Christian, a businessman, married to Mrs. Veronica Adimike, and they were blessed with 9 children and many grandchildren. As the family celebrates his life and prays for his eternal rest, they still look forward to a great future of living out the legacies of late Chief Patrick Adimike, who will forever be in their hearts.